mamre. Kamno mamre na, ito kamba mamre. Yung gidi ko no da. Meses. Ba di debi ko ka wa ta. Me hand robbery, hang mukure ha obio. No yanda now. You could riskies, riskies. Take riskies. Yem wo nyowa. Imo kwa chief Imo kwa yem wo. I made $1 ta. Ta. I'm the sheshi illustrate na Christmas. We take am gnation na here. Come na chrum here. Wara na wa. Haga ga ba ne go ba halu haje na efeli elu. Haga de henyu mwam. Njuma kam burekem. Ebe ke boto. Ke pato boto. Mba, oga mu ma was. Ke wonu. Ke kwotu. A big lemaka na sha boki. Sapo. Ebe na sapo megani ma pa nwokuru bi o mari o te sheshilo. Ete krala num shonya aranyuru. Hey. Na ngokwana se butile mu kwa na oshishi akpaka. Wee, nwoko changa nga pakarago. Okwonya agoro kam. Ledunu nga lo igri jacho. Hey, otu onye gara apụcha atọ nọ. Ka onye ewe ọkụkọ Igbo. Hey! Lele ya udukwa lele ya shiburu ọhụrụ ke agbaala ụka. Ke Eliza Nemo Crafis. Hey! Alekwe. Ụka chilekwe na nne ngo. Onye mama put ka ọwụ. Nwokoro bịa mari ote. Kakwa anọ ngwa ni kwa abujo na m na-aṅụ se butele m $1. Ka ọwụ no. Ajụgbagbuole gị Chineke akpọọla gị ọkụ. Ede ayo. Magi ke ma agbaala gị n'akpa. Ya otu esiri gbaa magi n'akpa. Magi agbaala gị n'akpa. Ajụgbagbuole nwokorobịa ke Chineke akpọọla ya ọkụ. Ndụ mbọ zuru lolo ya arapụkwa ha ka lolo. So ihe a ọ bụrụ sị ngedere m taa bigbuo m n'iji lolo nkịtị ka m na-eshi anwụ. Nna aṅụ sị ebutele m ụkwa n'osisi akpaka. Nna aṅụ sị ebutele m $1. Ama m na ọwụ mkpọkiri akpọ mari ote gị ji akwa ngwari. Fọkwa gị ote fọgụ ka akpụke gị n'ime akpa. Iji kwere buklalo ngwari. Edo mkpụrụ nkwụ ma nta ma ime oge buklalo. Ụmụasị ibe gị na-eme ha buru $1 na akpa ịnata ha akpa nke gị na $1. Nna ga akpa ihe m natara wọ nata gị mpete eri nna ga crafis nkịtị ọgụdarịrị gị mma ekwa bịa ebe ọbụla ekwa bịa bụchi ahụ ihe maka gba ebe bụchi ihe maka Chineke ọla mụ ụgwọ ama etuga gị nọ buga n'ihe oke bula n'oke Chineke agọzie gị dede Some creature really on abi. Mbakwo, mi ka nwụrụ aṅara m kanya wara na agba m.
Ndụ m ọfọrọ m egbe eluigwe gbagburu m. Eluigwe na elu ụwa megidere m ga-eji eri gị ọrụ. Asị m mgbe m na-aga mgbe m kwago meshin m na-ama jijiji na-eme ote nsị mba ote m kwaga agbajaga meshin na m na-eme ote ị nwere weti taa na ma weti gị m sịlara mmemi ya testin naanị m mara ma ọ ga-ada grade tụnta ya naanị m bụ enye ga mamịrị sa mgbahụdele m naanị m ma rivise ọ bịa kwụrụ ahụ amadị m sị ị ga-ahụtawa ya dịka na m bụ onye oshi ezi m goshi aṅara m ka ọwa oshi ka izu gị ịgwakwa m na oshi ka ilezu gị iji kresị ụta ka ya wụ na ọwa oshi ka izu gị oge na-agbama a na-achụ gị na-akpọ gị ịkara ịkwụsị oshi anọdụkwa n'ọbara anyị dede ụmụ nwa Chineke ka m na-eji magha ezu oshi eji m n'ime ọbara nwa atụrụ rikwu imi gị hụ moto eshi ma shidala m oshi ka ịhụ na m shi ọbara enwerịkwa ihe gbasara oshi gbatara ihe oshi na ala anyị na-eji anyị ihe anyị wụ ụmụ Chukwu eriri anyị shidala m oshi dede ka ọ bụrụ isi gị ọbụla maka ma a ma eme gị ihe a na-eme ndị oshi n'ala Igbo na ọ dịkwa mma ọ dị mma gị na-eti ka onye hụrụ mmụọ anyụchala anụ m na isi ọ dị mma na ọga ndụ na-aga Yeah, I'm not going to come with you. This is the banner. This is the invitation. This is the church. I am live at the St. Teresa's Catholic Church, Mbato Parish, Ekwe, where it will be happening on the 1st of January. You can't afford to miss this wonderful show. I pray God will bring you back safely. God will bring your family back safely, and you will be here live and direct in good health to celebrate with me. Come and put me on top of the world, like I said before. Thank you very much, Chief Imo Music. What the this guy now? What the this guy now? Oh my God. You can't drop. Oh my God. My voice is going. I've been shouting. Let's go. Because? Chief, they don't want your data. Come on, go get your data. Quiet. Rolling. And action. Madam, it's empty again. Oh, what can I want to go to say? Nishima, Reba, give food. Oh, this year's woman can give food. Oh, eh? Oh, she actually won't long, ma. I got all that. It's a long dig. Oh, when go she get doogie, man, dig a hen I got to be. Do not give her. I got all I need. Get your back, give food of Funyo, Canan, get your my head. Come on. Eh? And I had up on him card. Also, give him the dragon mama. I got some here. Yes, madam. This man, come now. Welcome. Hey, come on, I'm being sure. Oh, yeah, let's go. I'm not sure now. Go if you want to go.
Come, move first. Come on. National, now you are going back. Chief, now that route will happen here. Are you ready? Look me here. Sound. Sound, oh yeah, now. Okay, rinse up for one. Let's go. Let's go. National, you first. Come on, come. Roll. Silence, Rolling. Action. Ana akpọrọ ewere me. Ọ ga-aka nwunye nwe ka ọ wee mmadụ onye nwe. Ọ ga-ewetara ndị ego. Bịa ebe a. Come on. Ịga akpọkụ ya ndị mkpa. Ha na-abịa ezuru gị. Ebe ibere nga ịtara ya ụda. Ọ ga-alarịrị. A na-ebe ka na-ebi gị. N'ugwu na nwunye nwoke ahụ nụ. Oh my God, I'm n'ụlọ m. Nwunye m ọnụ na-enwe ego. Hard end currency. Ụmụnne eti atọ. Sọọsọ anyị atọ ka nne anyị mụrụ. Alụta nwaanyị nke ya bịa sọ ga-agapa anyị right time. Mgbochikini. Ịlaga bịa yọrọ. Ọ mụnwa jijiji ede. Onye nwadara ya adịe. Ka m ji mma na ezinu. Ọwụ onye adanne m. Gee ntị ka m gwa gị. Sorry. Ọ bụ na gị onwe nga. Ebe sute nwụrụ anyị nwoke too. Ọ bụ na gị ga-eke heritas. Nwụrụ ụlọ gị buru moto. Ịnụpe ya mma gbagọ. Gịnị ya? Move. Timekwenye di. Time di. Ọ mụ nne. If you want to beat you again, I don't want to get you. Chief. With the money, I beg you carry our cross. What is that? You say we give money for this? Hello, man. Hello. They give our money and that cross. What's in and me? Ogalonji. Angu plan ke juro yo. Ordinary water. Ene angi ya you make us on and throw to get you jiri one. Collins, come take him phone away. Hey!